mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ, ị mara na ị chọrọ igwu egwu, ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ wulie elu. Ị mara na obi dị gị ụtọ wulie elu. Ị mara na obi dị gị ụtọ, ị mara na ị chọrọ igwu egwu, ị mara na obi dị gị ụtọ wulie elu. Ị mara na obi dị gị ụtọ gbawa egwu. Ị mara na obi dị gị ụtọ gbawa egwu. Ị mara na obi dị gị ụtọ, ị mara na ị chọrọ igwu egwu, ị mara na obi dị gị ụtọ gbawa egwu. Ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ, ị mara na ị chọrọ igba egwu, ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ kụwa aka. Ị mara na obi dị gị ụtọ, ị mara na ị chọrọ igba egwu, ị mara na obi dị gị ụtọ kụwa aka.